Mm.
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata nzukọ Kristi nọ n'akụkụ ụwa niile na-achụ aja misa mbọsị ụka nke 21 n'oge na-adịghị n'emume n'ime ahụ nke nzukọ. Na aja misa anụnwa dị asọ, anyị na-enye Chukwu ekene maka afọ ọma ya na ọgọ ya niile n'ebe anyị nọ, maka nchedo nke ọ na-echedo anyị nakwa odudu nke ọ na-edu anyị. Anyị na-ayọkwazi ya ka o duru anyị were na-aga n'ụbọchị ndị nke dị n'iru. Na maasị a kwa ndị St. Fortunata parish na-arịọ maasị a maka ebere nke Chukwu na ezi ahụike nke Chinyere na Dikin Okafọ ụzọ igwe. Anyị na-echetakwa na maasị a mmadụ niile rịọrọ ka anyị cheta ha n'ekpere, ndị na-enweghị ndị na-ekpere ha ekpere, ụmụnne anyị ndị ahụ na-adịghị, na ndị niile buru anyị ụzọ gaba na-arahụ ụra nke udo, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Na maasị akwa ana m arịọ ka unu cheta m n'ekpere n'ụzọ pụrụ iche maka ka ụbọchị tata nwa Ọgọst gbara 21 n'afọ 1999 ka echiri m ụkọchukwu, ya bụ 23 years ago. Taa bụ my 23rd priestly ordination anniversary. So please do pray for me in this Eucharistic celebration. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. N'aka nri nna na-arịọtala anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kachasị elu. Ndị mmadụ
ka anyị rịọrịọ. Chineke, gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu, biko mee ka anyị bụ ndị nke gị na-ahụ ihe i tiri anyị n'iwu n'anya, ka anyị na-achọ ihe i kwere anyị na nkwa. Mekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa nke a na-agbanwe agbanwe, bịa legide anya n'ebe aṅụrị dị ọkpụ dị n'eluigwe. Anyị na-arịọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị kwuru nke a: ana m abịa ịkpọkọta mba niile dị n'asụsụ niile. Ha ga-abịa wee hụrụ ebube m. Aga m enye ha ihe ịrịba ama, bịakwa si na ndị a zọpụtara n'ime ha zipụ ndị ga-aga mba niile, na Tashish, Hod, Lod, Mosish, Rosh, Tubal na Jevan, na mba mmiri ndị dị anya, ndị na-anụbeghị ihe banyere m na ndị na-ahụbeghị ebube m. Ha ga-ekwusa otuto m na mba niile. Ha ga-esi na mba niile duru ụmụnne unu niile dịka onyinye ha butere Onyenwe anyị. Ha ga-eduru ha n'elu ịnyịnya na n'ụgbọ eji ịnyịnya adọkpụ, n'elu akwa, n'elu nwa ịnyịnya na elu enyi ọzara, were dutere ha n'ugwu nsọ m bụ Jerusalem. Ọ bụ Onyenwe anyị kwuru nke a. Ọ ga-adị ka otu ụmụ Izrel si ejiri efere dị ọcha bụrụ onyinye ha na-ebutere Onyenwe anyị n'ụlọ nsọ ya. Onyenwe anyị kwuru sị: aga m esi n'etiti ha họrọ ndị m ga-enye ụkọchukwu na ndị ga-ejere m ozi n'ebe nchụaja m. Okwu nke osebrowa. Gaanụ na mba niile, kwusawanụ ozi ọma. Gaanụ na mba niile. Gaanụ na mba niile, kwusawanụ ozi ọma. Gaanụ na mba niile, kwusawanụ ozi ọma. Mba niile, toonu Onyenwe anyị. Mmadụ niile jikọta ọnụ nye ya otuto. Gaanụ na mba niile, kwusawanụ ozi ọma. N'ihi na ịhụnanya ya siri ike n'ebe anyị nọ, ikwudosi ike nke Onyenwe anyị dị ebighị ebi. Gaanụ na mba niile, kwusawanụ ozi ọma. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edegara ndị Hibru. Unu echefukwala okwu agbamume ahụ edere n'ebe Chineke gwara unu okwu dịka ụmụ ya, sị: nwa m, eledatala anya n'ọzụzụ Onyenwe anyị na-azụ gị site n'inye gị ahụhụ. Obi adakwala gị mba mgbe ọ na-abara gị mba, n'ihi na Onyenwe anyị hụrụ n'anya ka ọ na-enye ọzụzụ. Onye ọbụla kpọkpọrọ nwa ya ka ọ na-apịa ụtalị. Ahụhụ so n'ihe eji enye ọzụzụ. Chineke na-emere unu ihe nna na-emere ụmụ ya. O nwere nwa nna ya hapụrụ ịzụ azụ. Ọ bụ ezie na ọ na-ewute mmadụ n'obi oge a na-enye ya ahụhụ. Ọ naghị atụ obi ụtọ ma ọlị.
ma emesịa ọ na-amịta mkpụrụ nke udo na ịdị na mma ebe ahụ akụnyere ya. Ya mere, setịpụ n'aka ụnụ ahụ ike gwụrụ, guzosi ike n'ụkwụ ụnụ ahụ na-ama jijiji, debe ụkwụ ụnụ n'ụzọ ziri ezi, ka ndị na-adịghị ike hụ ụnụ. Ọ bụrụ na ha esoro ụnụ, ha ga-adị ike. Okwu kosebruwa. Onyenwe anyị kwuru sị, abụ m ụzọ eziokwu na ndụ. O nweghị onye nwere ike ịbịakwute nna m beresọ ma o si n'aka m. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu na-agagharị n'obodo ukwu na obodo nta dị iche iche na-akụzi nkụzi. Oge niile ahụ ọ nọkwa n'ụzọ o si aga Jerusalem. Otu onye jụrụ ya sị, "Nna anyị, ọ bụ sọ mmadụ ole na ole ka a ga-azọpụta?" Jesu zara ya sị, "Gbaanụ mbọ isi n'ọnụ ụzọ dị warara banye, n'ihi na ana m agbara unu ama na ọtụtụ mmadụ ga-achọ ka ha banye mana ha agaghị enwe ike. Oge na-abịa mgbe nna nwe ụlọ ga-ebili gbachie ọnụ ụzọ ụlọ ya. N'oge ahụ eleghị anya unu ga-eguzoro n'ezi na-akụ aka n'ọnụ ụzọ na-asị, 'Nna anyị, meghere anyị ọnụ ụzọ.' Mana ọ ga-aza unu sị, 'Amaghị m ebe unu siri bịa.' N'oge ahụ unu ga-amalite ịsị, 'Anyị na gị rikọrọ ma ṅụkọkwa, ọ bụkwa n'ọnụ ama anyị ka ị nọrọ were kụzie nkụzi.' Ma ihe ọ ga-aza ha bụ, 'N'ezie, amaghị m ebe unu siri bịa. Ngwa sinụ n'ebe m nọ pụọ, unu bụ ndị arụrụ ala.' Mgbe ahụ a ga-enwe oke ibe akwa na ịta ikikere eze. Mgbe unu hụrụ Abraham na Isaac na Jacob na ndị amụma niile ka ha nọ n'alaeze Chineke, mana unu onwe unu abụrụ ndị a chụpụrụ n'ezi. Ụmụ mmadụ ga-esikwa n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, sikwa n'ugwu na ndịda bịa were ọnọdụ n'oriri nke alaeze Chineke. Mana ụfọdụ ndị ikpeazụ ugbu a ga-abụ ndị bụ ụzọ, ụfọdụ ndị bụ ụzọ abụrụ ndị ikpeazụ. Ozi ọma ka o si ebluwa. Otito dịrị Kristi. Ka anyị si n'ozi ọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ.
gbaanụ mbọ isi n'ọnụ ụzọ dị warara banye, n'ihi na ana m agbara unu ama, ọtụtụ mmadụ ga-achọ ka ha banye mana ha agaghị enwe ike. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka anyị kwụrụ n'ọtọ. Ike agwụla gị n'ime mma o, nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mkpu ọṅụ ga-adị. N'ime mma o, nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mkpu ọṅụ ga-adị. Ike agwụla gị n'ime mma o, nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mkpu ọṅụ ga-adị. Nọgide n'ime ya, oge Jizọs Kraịst ga-abịa, mkpu ọṅụ ga-adị. Ihe ebube emeelanụ, ihe ebube emeelanụ, ihe ebube emeela Chineke, ihe ebube emeela Chineke o. Aṅụrụ aṅụrụ ndụ o, nwanne otu onye o, Chukwu ụmụ ogbenye o, Chi nwanyị isi mkpe o Chineke o Chineke o, ihe ebube emeela Chineke. Ihe ebube emeela no, ihe ebube emeela no, ihe ebube emeela o Chineke o, ihe ebube emeela o Chineke o Chineke o, ọdụm egwu Juda o Chineke o, Chukwu ụmụ ogbenye o Chineke o. Ocho dịrị Jesu. Ka anyị nọdụ ala. Jesu si anyị gbaa mbọ ka anyị si na ụzọ ahụ dị warawara banye, maka na ọtụtụ ndị mmadụ ga-achọ ịbanye mana ha agaghị enwe ike. Kedu ihe ga-eme ụfọdụ ndị chọrọ ịbanye ji ha agaghị abanyenwu? Otu n'ime ebe akwadokwanoghị akwado. Enwere program m na-enene otu ụbọchị na telivishọn. Enwere two groups. Enwere a kind of debate. Ụfọdụ si na enigwe dị, ndị nke ọzọ asị na enigwe adịghị. Ewee bido onye ọbụla na-ewepụta point ya. Mgbe ekwugidere ihe a kwucha, wepụta strong argument, the host of that program asị ha, mgbe enigwe ọ dị, mgbe enigwe adịghị, mebe ezigbo ihe ka ọ ga-abụ emechaa ọ bụrụ na ọ dị, you have nothing to lose. Emechakwa na ọ bụrụ na ọ dịghị, you have nothing to lose. Mana ọ bụrụ na anyị anaghị eme ezigbo ihe, emechaa ọ bụrụ na ọ dị, we have lost out. So gịnị ka ọ na-agwa anyị? Anyị kwụba aka anyị ọtọ mgbe niile ka ohere Chineke ji azọpụta ndị mmadụ ghara ịgafela ha anyị. Jesu n'ozi ọma taa na-aga n'obodo dị iche iche na-akụzi nkụzi. On his way to Jerusalem, otu onye abịa jụọ onye ajụjụ, mmadụ ole na ole ka a ga-azọpụta? Ọ bụ sọsọ mmadụ ole na ole, just a few. Onye jụrụ ya ajụjụ a bụ onye Juu, maka ihi na enwere mentality ha nwere dị very wrong. For ndị Juu, salvation is for them alone and not for the Gentiles. Sọsọ ndị Juu ka a ga-azọpụta, ọ bụ agaghị azọpụta ndị ọzọ. So ihe ahụ mentality ha nwere. So ha divided the world into two, the Jews and the rest of mankind. So azọpụta ha ndị ọzọ ana struggles. So this mentality is very, very wrong. Maka ha ghọtara na enyela ha nzọpụta on a platter of gold. So ha need ha ịgba mbọ
maka mgbe ọbụla ha jiri mechaa ha bịa sị ha ngwa bịanụ were nzọpụta. O chetere m otu nwoke nwa ya bara na kọleji, ihe ọ gara ịgụ wụ kọmputa sayensị. Ndị ọzọ na-agba mbọ na-agụ akwụkwọ, nwatakịrị a nọrọ na-egwugharị egwu, agụchaa lee ule, ndị ọzọ apasị ya ọ daa, maka ihi na nna ya bara ọgaranya. Nna ya eweta ego ejeje kwụọ ndị a ga-akwụ, akwụcha ha ebufee ya. So ihe a na-eme mgbe niile, agụọ 1 ọ daa, akwụọ ụgwọ ebufee ya, agụọ 2 ọ daa, akwụọ ụgwọ ebufee ya. Otu a ka ebugide buruo ya n'isi. Mgbe ọ pụtaziri wee ruo mgbe a ga-achọ ọrụ, maka ọ kwụrụ n'ụgwọ nwee first class, asị oke ole ndị nwere first class, ngwa pụta ọpụta. Onye kọmputa sayensị, ngwa lekwe kọmputa bịa pịa. Ọ na-ele kọmputa a na-ele ya. Ọ wụrụ ebe nna ya kwagara ya, ọ kwadoghị akwado. So ndị ọzọ agbaala mbọ si na ya bụ ọnụ ụzọ dị warawara gafere, ebugide eburute n'ọnụ ụzọ ahụ, o nwezighị ike ịgafe. Ya ka Jesu na-agwa anyị na anyị kwado akwado, ike agwụkwala anyị n'ime ihe ziri ezi. Pọl dị asọ na-agwa anyị n'akwụkwọ ozi nke 2 degara ndị Tesalonika isi nke 3 usoro nke 13, ike agwụla gị ime ihe ziri ezi, ike agwụla gị ime ihe dị mma. Maka ọ bụrụ na anyị akwụba aka anyị ọtọ, anyị pụta ha n'ọnụ ụzọ ahụ, n'agbanyeghị na ọ dị warawara, anyị agafere. Maka ihi gịnị? Anyị kwụbara aka anyị ọtọ na-eme ihe otu o kwesịrị ka esi were na-eme ya. So mgbe nwatakịrị a nwoke a bịara jụọ Jesu ajụjụ a, ọ bụ mmadụ ole ka a ga-azọpụta? Jesu azadoghị ya aza, maka ihi na Jesu bụ onye nkụzi. So as a teacher, opportunity ọbụla adapụtara ya, o were ya kụziere ndị mmadụ ihe. So mgbe ọ jụrụ ya ajụjụ a, gịnị ka Jesu gwara ya? Ọ gwara igwe mmadụ n'ebe ahụ, gbaanụ mbọ ka unu si n'ọnụ ụzọ dị warawara banye. So your concern agaghị abụ mmadụ ole a ga-azọpụta. Your concern should be, aga m esokwa na ndị a ga-azọpụta. So nọọ ya bụ ihe anyị ga na-eche maka ya, aga m esokwa. Then that thought bịa n'isi anyị agbazie mbọ ka anyị were nwee ike iso na ndị a ga-azọpụta. Ọ bụghị mmadụ ole na ole ndị a ga-enye ya na platter of gold, ma ndị gbara mbọ ma ndị na-agbaghị mbọ, dịka ndị Juu n'oge nke Jesu si were na-eche. Maka ihi na ha hụrụ onwe ha asị ndị nke Chineke, ndị ọzọ bụ ndị nke onye ọzọ, a different person altogether. So na nzọpụta anyị ga-esite na our fidelity and hard work, ịgba mbọ. Maka ihi na Chineke ekeela anyị, zitere anyị onye nzọpụta. So na anyị nwere ọ dị ebe ahụ, ihe anyị nidiziri bụ ka anyị soro gbaa mbọ hụ na anyị si n'ọnụ ụzọ ahụ dị warawara banye. Ọtụtụ ndị mmadụ ga-achọ ịbanye, mana ha agaghị enwe ike. Mana anyị nwa n'onwe anyị, site n'ịgba mbọ anyị, ka Chukwu nye anyị ike ka anyị were nwee ike iso na ndị ahụ a ga-azọpụta. So hard work anyị na ikwudosi ike bụ ụzọ anyị si cooperate with ihe Chineke kwadogoro anyị. Maka Chineke enyego anyị ọgụgụ isi, nye anyị ihe niile, n'ozi anyị nwa ka ọ dịrị ịgba mbọ ịhụ na ihe ahụ Chineke kwadoro anyị dị ire n'ime ndụ anyị. Anyị agaghị asịkwanụ na maka ihi na anyị bụ ndị ụka, na anyị na-eje ụka, ma ọ na anyị bụ fada ma ọ sista, ma ọ na anyị bụ ndị knight, ma ọkwa na anyị bụ ndị Legion of Mary, therefore na salvation anyị dị na platter of gold. Ọ bụrụ na anyị agbaghị mbọ, anyị agaghị enweta ya. So na anyị ga-agba mbọ ka anyị soro na ndị ahụ ga-esi n'ọnụ ụzọ ahụ were agafere. O chetere m o nwere otu nwaanyị onye Legion of Mary mgbe ahụ. So otu ọrụ ekenyere ya, ọrụ Legion ekenyere ya bụ ije na-eleta ndị ahụ na-adịghị. Ọ na-arụkwa ya, na-arụ ya ọfụma. Nwaanyị o jekwuru, letachaa ya, kpere ya ekpere, si ya, nyekwa ya ndụmọdụ
na otu ahụ na-esicha gị ike, ị gaghị anọ di n'ala mgbe ọbụla na-arahụ ụra. Ị ga-apụtakwa na-agagharị agagharị, gagharịa na-agagharị ka ahụ na-agbasi gị ike. Nwaanyị ekwere na were ndụmọdụ o nyere ya. So onye nyere ya ndụmọdụ otu ụbọchị aga ahịa jee zụtacha ihe, zụta ụkwa, lọtabe ya na-esi ụkwa, siwe sichaa. O sichaa n'ụkwa ahụ, ozugbo akụ aka n'ọnụ ụzọ, ọsị nke a ụkwana gịnị? Ele onye na-abịa ka ya na-eke ụkwa ya siri. O wee were ụkwa ahụ wefee n'azụ ụlọ, wee be mepee ụzọ. Ọ wụrụ onye o nyere ndụmọdụ na ya gagharịwa agagharịwa. Ọ sị ya, ka ị bịara be m taa? Ọ sị ya, kwa isi mụ gagharịwa agagharịwa. Asị ka m sị gị gagharịwa, asị gị gara batawa be m. So, fortunately or unfortunately for her, ka onye bịara leta ya lawaziri, o jekwa ka o je buru ụkwa eri. Ọ bụrụ na nkịta ya erichasịala ụkwa ebufere n'azụ ụba. St. Augustine si anyị that God who created you cannot save you without you. Chineke zọpụtara kere anyị, ọ jụghị anyị ese, mana mgbe ọ ga-azọpụta anyị, ọ ga-ajụkwa anyị ese. Ihe ọ pụtara bụ na onye na anyị freedom, free will to make our choice. Lekwa ihe ọma, lee ihe ọjọọ. Isoro ihe ọma, inweta ndụ. Isoro nke a, ọ bụrụ ọnwụ. The choice is yours. You are free. So, mgbe onye a gwara ụdị ihe dị otu a, mara na ihe asị ya na ị gaa na nke ọ bụrụ ndụ, why go for the other one? So na Chineke ga-ajụ anyị ese mgbe ọ ga-abịa ịzọpụta anyị. God who created us cannot save us without us. Anyị kwesịrị ị na-agba mbọ. Ọ bụ na o nwere akụkọ akọrọ mgbe anyị dị n'ụmụazị, asị na mbe na ewu jere iri ji, jere ohi ji na be nwoke na-akọ ji. Nwoke akọchana ji, kee ji n'ọba ya, kechaa. Mbe je kpọrọ ewu sị ya ka ha jee ohi ji, ka ha rijuru afọ. And ebe esi aga ebe ahụ wụ na nwa obere mpio dị warawara. Mbe piofere, ewu epiofere, ha aga na-ata ji nwoke kere n'ọba. Mbe taa o jekwa tie isi na mpio ka ọ mara ma afọ ya ọ ga-agafe ngwa. Ọ gafee ọsị na ya na-enweta ya. Ewu edobe ọnụ na-ata sọ jiji, afọ etekepụ. So mbe mekwa okekwa nkwụcha, jekwa lete ma ọ ka nwere eneji ịgafe na ya bụ ebe dị warawara. Ewu a na-atarawa ji ya. Mgbe onye nwe ji bataziri ebe ahụ, mbe eti isi na mpio, wam ụla. Ewu eti isi, afọ ya ekodo na mpio. Wee were ya mee pepe soup. Isi n'ụzọ dị warawara abanye adịghị ofele. To navigate through any narrow passage, it's not easy at all. So I get a kind of struggle. But then think of a situation whereby a lot of people are struggling to enter. So now that struggle, ka Jesu na-agwa anyị n'ozi ọma taa, that we have to struggle. Na anyị ga-eme ihe ga-enye anyị the capacity inwe ike iso ndị ga-esi na ya bụ mpio were gafe, ka ọ ghara ịdị anyị ka ewu, kama ka ọ dị anyị ka mbe, kama ya hụkwala site n'ịga ohi ji. Jesu mana ya bụ ụzọ dị very tough, mana a na-eme ya eme. Mgbe anyị nọ na seminary, ofu prọfesọ na-akụziri anyị, ọ sị that na a lot of things are difficult to do, but not the possible. Na ha dị doable. So n'agbanyeghị na o siri ike, a na-eme ya eme. So n'ọkwa n'ihe ka Jesu na-agwa anyị, ebe ọ bụ na a na-eme ya eme, enwere ndị mere ya, gịnị ga-akwụsị anyị na anyị agaghị emenwu ya? Nothing can stop us ma ọ bụrụ na anyị kwede. That's why na inwe ike kwudosi ike
si ya na ya bụ ọnụ ụzọ were gafere. O neediri persistence, o neediri resilience, o neediri courage, strong will, inner strength, ka anyị were nwee ike ịgafenwu na ya bụ ọnụ ụzọ ahụ dị warawara. Ewepụ ya, akwụkwọ nsọ gwara anyị na ọtụtụ ndị mmadụ ga-ewerekwa ọnọdụ anyị n'ala eze eluigwe, na ọtụtụ ga-esi n'ọwụwa anyanwụ, si n'ọdịda anyanwụ, ụfọdụ ugwu na ndịda, na ha ga-abịakwa. Onye ọbụla na struggle to enter. Ọ bụrụ na ụmụ alaeze agbanwughọ mbọ, ndị a si ebe dị iche iche ga-abịakwa bịa nara anyị ọnọdụ anyị, mana Chukwu ekwekwa na enweghọ onye ga-anara anyị ọnọdụ anyị. Ihe ọ pụtara bụ na anyị ga-agba mbọ. E nwere one documentary m na-awọchị otu ụbọchị. Otu nwoke ọ na-agagharị to places, mana ihe wu problem ya na-slow his movement. We know a lot of baggage, a lot of things on him. So ọ na-aga, ọ dị very slow. Ndị ọzọ na-agafere ya, ọ na-struggle with ihe niile ahụ o bu, until otu onye asị ya, why are you doing this to yourself? Free yourself. Free yourself and you can fly. Mgbe ije adịghị ekwe ya aga, mana mgbe ọ bịara n'okwu ahụ, ọ nabata ya, were nwayọọ nwayọọ na-drọpụ ihe niile ahụ o bu, na-drọpụ ha ofu ofu, na-drọpụ ha ofu ofu. Finally, mgbe o freed himself, enwezi ihe ọzọ ji ya, o wee notice that he can fly. Ọ na-agba ọsọ akwụsịghị akwụsị. Exploration ya a na-aga otu o siri kwesị ekwesị. So na ihe ọzọ na-emekwa na anyị agaghị enwe ike isi na ọnụ ụzọ ahụ dị warawara abanye bụ na anyị bụ a lot of things. Ọtụtụ ihe na anyị gbuo anyị. O nwere ike bụrụ anya ukwu, o nwere ike bụrụ ekworo, ntaji anya, o nwere ike bụrụ mkpọrọmasị. Ihe niile a ka Jesu si anyị, free yourselves. Drọpụọ ekworo, drọpụọ anya ukwu. Nwanne gị na-enwe aṅụrị, soro enwe aṅụrị. Ihe iru uju menwe ya, soro bere ya akwa. Ọ na-aga ọdọkpụrụ gị maka ijide mmadụ n'ala, ijide onwe gị. So na ihe niile a so n'ihe na-adọghachi anyị azụ, ga-eme na anyị agaghị enwe strength iso na ndị ga-agafe na ya bụ ọnụ ụzọ dị warawara. Jesu n'ozi ọma taa wọnụkwara anyị, ọ dọrọ anyị aka na ntị against procrastination. Nna nwe ụlọ ga-ebili were gbachie ọnụ ụzọ ya. So ebe anyị na-asị mebi echi ka anyị mara ma anyị ọ ga-eso were gafere, onye nwe ụlọ ga-ebili ka ọ gbachie ọnụ ụzọ ya, and ọ gbachie ọnụ ụzọ, anyị atọla n'ezi. So ka anyị soro ndị ọzọ, ka a na-struggle, ka anyị soro na ndị ga-agafere nọ, ka anyị ghara iso na ndị a ga-agbachibido ụzọ n'iro. Mgbe nna nwe ụlọ ga-ebilite gbachie ọnụ ụzọ ya, anyị a na-asị ya, meghere anyị ụzọ, ọ sị anyị na ya amakwaghị onye anyị bụ. Anyị asị na ọkwa anyị na-abịa ụka mgbe ọbụla, nna anyị ukwu ị naghị ahụ anyị na St. Fortunata mbọsị ụka niile, ị na-ahụ anyị na St. Pope Clement na Blessed Sacrament. Ọkwa n'ọnụ ụzọ ama anyị ka ị nọ were na-akụzi nkụzi. Ụbọchị ahụ na ị bịara na ọmụma okutere gị mmiri ọṅụṅụ, ọsị ama onye bụ. Because na ihe ndị kwesịrị inyere anyị aka ka anyị gafee na ya bụ ụzọ, anyị neglectịrị ya, ohodu anyị back, anyị ji wee nọrọ n'iro soro na ndị agbachibidoro ụzọ. Chukwu ekwekwa na ọ bụghị oke na nrite nke ụmụ Chineke. Anyị na-ayọ ya ike ka anyị nwee ike soro na ndị a ga-azọpụta, ndị ga-agafere nọ. E nwere fada na otu ụbọchị ka a gụrụ ozi ọma na parish asị na ndị agha a ga-agbachibido ụzọ n'iro na-aga enwe nnukwute ibe akwa na ịta ikikere eze. Ama m na onye ọbụla bụ onye Igbo ebe a ga-aghọta mgbe e kwuru okwu na mmadụ ga-ebe akwa taa ikikere eze. Ị mara the highest form of regret, that is what it means. Welling and grinding of teeth.
so otu nwaanyị nọ n'ụlọ ụka, fada kwukwana na ga-enwe ibe akwa na ịta ikikere eze, ọ dapụ n'ọchị. Fada na-awọnda ele ihe na-atọkwana ya ọchị. Agbasa ụka, fada kpọọ ya si biko oge niile ma mgbe a na-agụ ozi ọma ma mgbe a na-ekwu okwu Chukwu, nkwukwana ibe akwa na ịta ikikere eze, ibido chiwa ọchị, ele ihe na-atọ gị ọsị. Fada nwa m, ịhụnanụ ịta ikikere eze a gbasana ha ile na enwe eze fọrọ n'ọnụ a. So abịa n'ọnụ ọgụgụ ndị a ga-azọpụta, enrollment ka dị open for onye ọbụla, everybody. Nzọpụta bụ maka onye ọbụla, mana ndị ga-enweta ya ga-abụ ndị ahụ gbara mbọ. Jesu abịala nwụọ were onwe enye anyị, wetara anyị nzọpụta, mana ọ bụ na anyị agaghị agba mbọ, ya bụ nzọpụta agbalahụ anyị. So na ndị ga-enweta ya bụ nzọpụta bụ ndị ga-agba mbọ isi n'ọnụ ụzọ ahụ dị warawara were banye. Ya ka Jesu sị anyị, gbaanụ mbọ ka unu si n'ọnụ ụzọ ahụ dị warawara were banye. The choice is ours. Anyị nwere the freedom to choose to do ihe Jesu sị anyị na anyị mee n'ụbọchị taa. Am chetakwara onwe anyị ihe ahụ St. Augustine gwara anyị. Ọ sị, the God who created us without us cannot save us without us. Ihe ọ pụtara bụ na nzọpụta anyị bụ n'aka anyị ka ọ dị. So ọ bụ anyị ka ọ dịrị ịgba mbọ hụ na ya bụ nzọpụta Jesu wepụtara nye anyị, na anyị tiri aka n'abụ were nara ya bụ nzọpụta site n'isi n'ọnụ ụzọ ahụ dị warawara banye. O chetara m ụmụazị abụọ o nwere otu agadi nwoke nọ n'obodo ha. Nwoke awụ ama ya so onye amamihe, ọ na-ahụ ụzọ. So enwe ha ihe ọbụla merenụ, ndị mmadụ na-abịa kọnzọltụọ ya, and ihe ọbụla o kwuru osi otu ahụ were dị. O ruo otu ụbọchị ụmụazị abụọ ya were pụtasị na ha ga-edify this mystery, na ha ga-edemystify this man, na ka ha mara dunu ihe ọ na-ekwu mgbe ọbụla o kwukwa na ọ dabara ya, ka ha mara ka ọ ga-esi adị ya taa. So ha eje apụta n'ụzọ nwụta nnụnụ nwanza. So were nnụnụ ahụ kpuchide ya aka, wefee aka n'azụ, gakwuru nwoke ahụ. Ha sị, nna anyị ukwu, ebe ị na-ahụ ihe niile na-emenụ, na-akọwakwana ya ọfụma, ngwa biko anyị chọrọ ka ị gwa anyị ihe anyị ji n'aka gịnị ka ọ bụ. O lee ha anya, ọ sị ha na ihe ahụ unu ji n'aka awụ ihe nwere nku na-efe efe. Ha akụja. Ọ sị ha sị oke, ihe ahụ nwere nku na-efe efe o nwekwere n'aha? Ọ sị ha n'ọnwa nnụnụ nwanza. Ha akụja. Ha ewerezie nke ikpeazụ bịa. Nwa nnụnụ a anyị ji n'aka, ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ? Nwoke ahụ ele ha, maka na ọ bụrụ na ọ sị ha na ọ dị ndụ, ha nwere ike pigbuo ya, wepụta ya, ọ bụrụ na ọ nwụrụ anwụ. Ọ sịkwanụ ha na ọ nwụrụ anwụ, ha atụlie ya elu, ofelie, bụrụ na ọ dị ndụ, ya ọ bụrụ na okwu ya anaghị ha adị ire. Nwoke elecha lee ụmụazị abụọ a fee n'isi sị ha, ọnwụ na ndụ nwanza ọ dị unu abụọ n'aka. Ọ dị ndụ n'aka ụnụ, ọnwụ anwụọ n'aka ụnụ. Ya bụ ụmụnne m na Kristi, tata Jesu na-agwa anyị na ya enyela anyị nzọpụta anyị dị anyị n'aka. Anyị chọọ, anyị esi n'ọnụ ụzọ dị warawara banye were jeje nweta ya, mana ọ bụrụkwa na anyị achọghị, anyị anọrọ n'iro agbachibido anyị ụzọ. Mana dịka m si ekwu, ịnọ n'iro ahụ agbachibido anyị ụzọ abụghị oke na nrite nke ụmụ Chineke. Ya bụ ka anyị gbaanụ mbọ ka nzọpụta ahụ Jesu wetara anyị rute anyị aka. Otito dịrị Jesu.
Ka anyị kwuru n'ọtọ. Ekwe m n'otu Chineke. Ihe duru ala anya na ndị anaghị ahụ anya. Ya na otu onye nwe anyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa, tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ, emeghị eme, ya na nna bụ otu ihe. N'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya, onye si na ya na-edum. Onye maka anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa ọbụrụ n'obe n'ihi anyị, n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ siri kwuo. Ọrọgolu n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwe m na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ, na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ, Katọlik na Apọstọlik. Ekwupụta m n'otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mmelite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndụ ụwa na-abịanụ. Amen.
ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, ka anyị were n'otu obi na otu mmụọ were rịọ arịrịọ anyị dị iche iche chee ha n'iru Chukwu, onye bụ onye afọma na onye ebere, ka ọ masị ya imejupụtara anyị ma gbooro anyị mkpa ndị a. Mmadụ ịtọ metụtara na mmụọ ga-edu anyị n'ekpere. Ndị ukwe ga-agwa anyị ihe anyị ga-aza. Amen. Onye kere eluigwe na ala,
anyị hụnatazi isi were chee arịrịọ anyị ndị ọzọ n'iru Chukwu ugbu a. N'eme anya na mkpụrụ obi nwere ndụ obi Chineke atụkwasịra m gị obi oge niile n'ime nsogbu m n'ime mkpa m, o Chineke tụkwasịra m gị obi Chineke atụkwasịra m gị obi oge niile. O Chineke pụrụ ime ihe niile, nna biko ịnụ na arịrịọ anyị bụ ụmụ odibo gị chere n'iru gị, ịmazuru mkpa anyị niile, mara echiche anyị na-ayọzi gị ka ibe mezuoro anyị ha karịa ka anyị yọrọ gị n'aha Kristi onye nwe anyị. Ọbana ụmụnne m na Kristi ka aja mụ na unu na-achụkwuru ihe ga-asọ Chukwu nna pụrụ ime ihe niile ịnaranụ. Dị nwere ijiri so otu aja gbatara onwe gị ndị i mere ka ha bụrụ ụmụ gị, biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu na udo n'ime ụka gị, anyị na-ayọ nke a n'aha Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ welite n'obi elu ka anyị nye n'ụdị inwe n'Chukwu anyị ekele. Kwesịrị ezi ihe bụrụkwa
bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ ha rọtara arọta, ndị nchụaja nọ n'ọkwa eze. Mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna dị nsọ, anyị na-ekwupụta otito gị n'ihi n'ịdị ebube. Ọrụ gị niile na-egosi amamihe na ịhụnanya. Ngị nwakere mmadụ oyie gị, ịbịa were ihe niile dị n'ụwa tinye n'aka ya, ka o site n'ifesọ gị bụ onye okike were bụrụ nna ukwu nke ihe niile ekere eke. Mgbe ya bụ mmadụ tụfuru adịmma gị na ya site n'ịnụpụ isi, ị hapụghị ya ka ọ nwụfuo, n'ihi na iji ebere gị enyere mmadụ niile aka mgbe ha chọbara gị ka ha chọta gị. Ugboro ugboro ka gị na ndị mmadụ gbara ndụ, ugboro ugboro ka ị siri n'ọnụ ndị amụma kụziere ha ịtụ anya nzọpụta. Ị hụrụ ụwa n'anya nke ukwuu, o nna dị nsọ, nke na mgbe oge zuru izipụtara so otu nwa gị ka ọ bịa gbapụta anyị. A tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria. O biri n'ụwa were ụdị anyị na ọnọdụ anyị na ihe niile belụsọ ime njọ. O wetara ndị ogbenye ozi ọma nke ndụ, mee ka ndị eji eji nwere onwe ha, mee ndị na-eru uru ha enwebe aṅụrị. Iji mejuo uche gị, o were onwe ya nye n'ọnwụ, bịa site na mbilite n'ọnwụ ya merie ọnwụ, were wetara anyị ndụ ọhụrụ. Iji mee ka anyị biwe ndụ sọ maka ya bụ onye nwụrụ anwụ, kunitekwa n'ọnwụ maka anyị, ghara ibizi maka onwe anyị. O siri n'aka gị, o nna, zitere ndị kwere na mmụọ nsọ mbe nke ndụ ebe ebe, onye na-eme ka ọrụ nke Kristi zuo oke n'ụwa, na-ewetara mmadụ niile ịdị nsọ. Nna, mee ka otu mmụọ nsọ ahụ doo onyinye ndị ya nsọ, ka ha ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, n'emume nke a dị nnukwu omimi nke ọ hapụrụ anyị n'ọgbụgba ndụ nke dị ebe ebe. Ọ hụrụ ndị nke ya nọ n'ụwa n'anya mgbe niile,
ma mgbe oge ruru ya iji were nata otuto n'aka gị, o nna dị nsọ, mgbe ahụ ka o jiri gosi nnukwu ihe omimi nke ịhụnanya ya. Ka ha nọ na nri anyasị, o were achịcha nye gị ekele na otuto, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, nna ha ranụ m ka rienụ ya ụnụ, n'ihi na nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si bụrụ iko mmanya nke si na vaịn dị n'ime ya, were nye ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, nna ha ranụ m ka aṅụ ọnụ ya unu, n'ihi na nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Sebụrụ ụwa, anyị na-eme ihe ncheta nke mgbapụta anyị. Anyị na-echeta ọnwụ Kristi na nzida o zidara na mmụọ. Anyị na-ekwupụta mbilite n'ọnwụ ya na otu o si rọgoro n'aka nri gị, na-atụ anya mgbe ọ ga-abịa ọzọ na ebube ya. Nna, anyị na-enye gị ahụ na ọbara nwa gị ka ọ bụrụ àjà nke ga-amasị gị naranụ na nke ga-ewetara ụwa nzọpụta. O sebụrụ ụwa, nekwasị anya n'ihe àjà nke anyị tinyere n'aka nzukọ gị, were ebere mee ka ndị niile na-eketa oke n'otu achịcha nke a na iko nke a jikọọ ọnụ bụrụ otu ahụ site na mmụọ nsọ, were bụrụ àjà dị ndụ n'ime Kristi maka otito nke ebube gị. Cheta, o Chukwu, ndị anyị ji n'ihi ha na-egụnyere gị onyinye nke a, ma ọ kachasị nwa odibo gị nna anyị Pope Francis na bishọp anyị bụ Robert, na ndị bishọp niile, ha na ndị ụkọchukwu na ndị ofe ọlta gị niile. Chetakwa ndị niile nọ n'ebe a soro na-achụ àjà nke a, na ndị nke gị niile ndị ji ezi obi were na-achọ gị. Anyị na-arịọ arịrịọ maka ndị rapụgoro ụwa n'udo nke Kristi, ha na ndị niile nwụrụ anwụ, ndị ọ bụ sọ gị maara okwukwe ha. Nna nwere obiọma, mee ka anyị niile bụ ụmụ gị nwee ike isoro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, were keta oke na alaeze eluigwe, ebe anyị na ihe niile ekere eke azọpụtaworo n'atụtụ nke njọ na ọnwụ ga-anọ na-eto gị site na Kristi onye nwe anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna.